ihe m na-aga ikongalụ ụgbọene o wutere m wutebiga m oke n'ihi na ụwa na anyị nọ n'ime ya ọ waalawa aghara enweghị onye ma echi enwe onye ma ihe echi ga-eweta a na-amabu ụwa n'isi ka m ghara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nnọọ nza ya sị m lekiridele ihe ahụ ugbu a na o teele ya folowere m mana kemgbe eji folowe m na-agwa ya na ụbọchị dị otu a ga-agba ya anya mmiri ihe ihere na ọ dị too much ya ga-ekwe m sị ya nne m gaa n'ihu gwa m ihe ọ ya sị m na ya dị 52 years ya ejikwa na ụmụ abụọ otu nwoke otu nwaanyị na onye ya na ya abụọ kwụkwara nụ ma ụmụ ahụ ihe ịhụnanya love eburu ya na nwoke ebiri ya mụrụ ya ụmụ abụọ ahụ ọkwụkwanụ ha ụgwọ isi ya ọ nọ na a ga-abịa ihu ndị nwe ọ ga-abịa ihu ndị nwunye ya nwụọ ụmụnne ya ndị ka nwoke n'ihi na o nwere ọtụtụ ụmụ nwoke buru ibu achọọ ya ọsọ na ya mara ebe ya si gatọrọ ime ya kpọrọ ụmụaka ahụ kpọlara ndị nwe ya na nwa ụmụaka ha wụghị ụmụ ha na ya eruo nso na ha gbujekwe sọmbada bịa takere sị ha na-eme ka ala nna ha zuore na ya kpọrọkwa ụmụ ya gbalaga na kedu ọkpara na obi arụ ya mma isi arụtụdụ ya mma ya kpọrọ ụmụ ya gbaa ọsọ ndụ alụnụghị ya alụ ọ ya ka nwanne ya nwoke nọ ala bekee kpọra nwa ya nwoke ozugbo nwa ha na lechara WAEC ya dụwa nwanne ya nwoke nọ ala bekee na ya na nwa ya na-ekwu everyday na nwanne ya nwoke kpozie n'ala bekee na nwa ya nwoke ahụ dịkwa nọ 22 years then nwa ya nwaanyị dịkwa nọ 20 years na ya na nwa ya bi n'obi ọma ya emege biznes ya na agụrụ agụgaghị ya na ya eji ego ya na ya eji jide enough nke na-ezuru ya otu nwoke abịa dakarị ya na ya laikiri ya na ya hụrụ ya n'anya na ya na ya abụọ biko ruo mgbe ha na-akọwa n'onwe ha ọ bụrụ na nke nwoke jikwa ụmụ abụọ otu nwoke otu nwaanyị abatụ eji ụmụ ya n'ụgbọene mana ụmụ nke ya toro ụmụ nke nwoke ụmụ ya nọchara secondary school ọsọ otu nwaanyị mụrụ ya gbalaga na ego agwụla na elekwa ụmụ ya bihe ụmụ ya buo akpa gbalaga one day ga-alụrụ onye ọzọ na ndị smans naanị ya zụgawa ụmụ ya na-agba mbọ na-azụ ụmụ ya ya wụkwana onye nwaanyị na ike gburugburu adịghị ya na since ahụ na-enweghị onye ike ịlụ nwaanyị na ndị nwe ya gwakọtala ya lụọ nwaanyị ọ chọghị ịlụ na diọkpara this man na ọ dị 19 years o so na ndị nọ n'olere WAEC mana mgbe this man mataghị ya nwa ya nwoke ahụ elebeghị WAEC o jikwa na otu nwa nwaanyị ahụ etolitekwala na ọka nọ secondary school ọ ya ka ya sị ngwanụ elena ihe ya ga-eme na ke nọ n'ọwụ ntọnwe ya na the man na ọ dị decent nwekwana ume mgbudo obi ụhụ onye na-amagharị nwaanyị na ọ dị nnọọ humble dị calm ọ na-enye nsogbu mana the man na ọ dị 50 years mana ya onwe dị 52 ọ ya ka elere ọwa makora ha ke nwoke ji otu nwoke otu nwaanyị ya nwa jikwara otu nwoke otu nwaanyị sị ka enyere ya a try ọ ya ka ya na ya bido emewe ihe na ha ememiena ihe na-aga almost a year and na ụmụ nke nwoke ahụkwala na ya nabatacha ya like ya ha hụrụ ụdịrị mmadụ ya wụ ha nabatacha ya na nke diọkpara this man na ọ ya nwa rejistara WAEC nke nwaanyị ya na-enye ya ego ọ na-abịa na shop ya ghara ya everywhere aka na ya na-anata ego ya na-enye change mgbe ụfọdụ gara ya bank na ya wụ nwatakịrị lakekwere na ya na nwa anọ ntara wụkwana nwa ka ya ji na-emezi ka otu nne because na ha wụ 8th grade ashịrị ha nga ịta ntị ha na ha gawa shopping ya na-eme ya enye ha ego ya enyenyekele the same exact amount ya enyenyekele the same exact amount ngwa ha gawa ga-etu ihe hụrụtọ asụ ụmụ agbọghọbịa aka na-agalite awụ na ịhụnanya dị too much n'etiti nwa nwoke na nwa ya nwaanyị ha nọrọkwa nke nwoke wụkwa nke ya na-eme ka ihe love na-ebu ya mgbe ụfọdụ ya jụwa ya sọ na secondary school elu dịka love wụ ihe kede na ọ weta ha shi nọrọ ruo otu ụbọchị ya sị na ihe a na-eme na o nwejiele na ya chere ya bịa hụ ụmụnne hụkwana adanne hụkwanụ ndị ka ọzọ ndị ka etoro ka enwe ike eme ihe niile isi ka ha lakpuru ọwụhụ adanne hụ ụmụnne ya nọ ntara last born ha ahụ na ya mana ọ pikchọ ya ka ọ hụrụ gaga kpọọ adanne naanị ama ihe ọ gwara adanne ejikere bịa ọ ya ka ya na nwoke na ụgbọene si ya gaji na adanne si ya ga-alo ka ya ga ka ha gawa were ohere n'ụgbọene n'ihi na nne na nna ya n'ugwoghị ya adanne ya wụchasịala na nwaanyị mba nnọọ na that day was the worst day
of her life. Na ada nne nke nwoke ahụ ya ihe ọzọ gwawara ya wụ na ochio jụọ ya n'ọrịa afọ ole ya gwa ya sị ya dị 52 years. Ọ gwa ya sị nwanne ya nwoke ya toro ọ gwara ya afọ ole ọrụ ọ sị ya yes na ọ gwara ya na ọ dị 50 years. Ya sị o doro na ya anya ugbu a na ya toro nwanne ya nwoke ya nọrọ na ya eji ụmụ abụọ na ụmụ nwaanyị nọ na eji ya ekwesịkwa ịpụta na-achọ di na ihe otu ewu onye ọ na-aza aha ebe a na-eli ya na ọ nwụrụ mma na nnọọ nwoke ya na ya bụ ọkwụrụ ụmụ a ya mara ebe eshi na eshi ebe ahụ move on na ọwụghị ụmụ abụọ ka nwanne ya nwoke ga-atụkwụwa na agwala nwanne ya nwoke ga-alụta nwata nwaanyị ga-amụrụ ya nwa na ọ ya wa ụdị ọkpara ọ na-ezuzugharị na ọ ga-abata ngana na o lewe elecha amaghị o ji jide nwanne ya nwoke na ọ gaghị abata na ọ bata ya edewe aka na ogbujie na ya ga-aga ala ụmụ agbara gafee ofe iyi gara ya ije na ebe a ya gara tige nwanne ya nwoke na ya ga-aga ebe a wepụta ya na ya nwa akwa n'isi ya nga na nwanne ya nwoke lụọ ya na ya mara amara na ya ga na-achụ ya ma n'ime mmụọ ma na mmadụ na ọ ga aka nka and ya ga-emeki sure na elighị ya ala nna ya na ya gakwa ga-ajụ ese na ọ bịara bịa na ohie ọlụga na ọwụhụ di na ọ jọsị etugo onye ọ na-aza aha ya ebe a ga-eli ya na nna ya nweghị ala na nwaanyị mba nọ na ihe this woman gwara ya. Ọ gwagide mechaa gwawa so mana otu ugbo ya na ya abụọ nọ na ya abụọ wee biri na nwoke ya na-emega ihe nwa ya nwoke ya toro eto ma ya nwaghị shame na ya dị 52 na-agakwago onye 50 years na nwaanyị 52 years chi ụmụ ka na-achọ nwoke na-arị ya elu na ọwa oke ahụ nnu ahụ nọ mere o jiri ọhụ na ya ahụhụ nwoke lụọ na this woman gwagide ya elege mana ka ọ gwara ya metụ ya ọ sị na ya ebie n'ụlọ na ya nwa nwee gị isi na ya ga-achụ ya n'ime mmụọ chụọ ya na mmadụ na ya ga-aga ofe ya ndị ya nwụọ na ya ga-emeki sure na elighị ya n'ala nna ya na ihe awụwa agadi nwaanyị gara tụrụ ebe a na-eli ya hai ya gwawa esi nsogbu anọ na ya nọ na ihe o kwuru na ya laa na ya agaghị abịakwa na nsogbu adịghị na ọ bụ otu ya chiri bulie nwanne ya nke nwoke ya na-emega ihe mgbe ọ pụtara sị ya na adanne ya ọ kpaala hụzi anya mmiri nọ ya n'anya ya gwawa ihe adanne ya kwuru enwe nke ya wepụrụ ya gwere otu adanne ya chiri gwa ya tretụnụ ya gwa ya sị ebe a ka ihe na ya na-emega end na ya chọbeghị ịnwụ ka ya dị ndụ zụrụ ụmụ ya na ya etughị hụ di mgbe ọ bịara na ọ ya nwa bịa tọghata banye n'obi ya mee ya ghọta that na love can still be given a chance na ya chọbeghị ịnwụ na nwanne ya nwaanyị ihe sụrụ ya n'ọnụ dị too much ka ya lawa na ya nwere property ya nwere landed property etughị ha ebe a na-eli ya na nna ya kpatakwara ego na ha nwere ihe ka ya lawa n'obiọma. Nwanne nwoke sị gịnị na adanne ekwughị ihe ugbu a sị ya mgbakpọ n'ime ụlọ nwaanyị mba nọ ya na nwanne nwaanyị gbuo ngam bifo ha na-ekwucha na ya ejiwo nnọọ nwaanyị banye na moto ya muvu onyere moto ọkụ latawa si ka nwoke ya lụọ ya were ụba lụọ ya latawa n'ihe nwere na ọ dịrị ya too much ya lụọ gwa ya sị ya biko na ya nọrọ na side ya na ya bịala n'ụlọ ya for now ehili na voice nwanne ya nwaanyị ka na sound ya na ntị na ụjọ dị ya na ike dibịa na ama agbara adịghị ya na ya agabe mbụ ya makwa na otu esi amịgharị na ya biko ọsịsịs ahụ nke nwoke na-arịọ ụmụ ya na-arịọ na nwa ya nwaanyị nakwa arịọ si ya gbaghara n'ebe ha arịọla ya zi anụbeghị olu this lady mana dị sure that na ihe sụrụ ya n'ọnụ na ihe sụrụ ya n'ọnụ na dịde dị emecha kpeghachi ya na ya agwachakwala ya ma otu o si nweta nọmba ọ nakwa etret na ya ti na nwanne ya nwoke nakwa arịọ nwa ya nwaanyị ihe meziri nwa ya nwaanyị ji mechie ọnụ wụ the last time this woman kpọrọ nwanne nke nwoke ka ada gwakere ya obi the last time o kpọrọ ya etighe nata spika na nwa ya nwaanyị ejiri ntị ya gere na ọ bụ mgbe nwa ya nwaanyị ji gbazi ụkwụ n'ọkụ kwụsịzi na-agwa ya gbaghara ụjọ dịzi nwa ya nwaanyị nke nwoke na-arịọ na ọ galaga kpọọ nwanne nwaanyị na mitin agacha na mitin ụmụnna nwanne nwaanyị jukwechiri na this and that and this ọ wụkwanụ na nwanne nwaanyị ga-ekwu na ọ ga-alụ na ọ nwanne nwaanyị mere ya eji gbanwee obi ya na ya kpọọ nwanne nwaanyị kpọọ ya na fon rịọ egwe na ya chenjiela obi nke eke ya na nwanne nwaanyị gbagara the ladies enweghị ike ime and ya ga-elechakwa na ụdịrị nwaanyị nọ na this family ụdịrị nwaanyị abaiga na ya ga-aba n'ike adịtụdoghị ya na m were dela akụkọ na ugbotoro ya mba ụwa na ote ihe esi agaga na ya echeghị na ya ga-continue n'ihi na the woman sounded so evil na ọ nyara isi witi ọgwụ ma dibịa ma ihe niile ma ịgafe ụmụ agbara na ya gabe mgbe ụmụ ihe ndị a mụ ya wee ya wụ ha 10 na ugbu a na nwa ya nwaanyị tụgazi ụjọ afta ọ nụrụ olu ya kpere sị ngwa bịa ọkwa isi gbaghara dadi ngwa bịa ikpewele dadi
ma ije agaba aga. Lekwa ihe Adanne ya kwuru, ọsọ nwa ya nwaanyị egecha dị tin akpata oyi banye n'ime ụlọ bewe. Na nwa ya nwaanyị ka na-akpọkwa nwa ke nwoke na ha wụzi friends na ha ka na-akpọrịta. Ke nwaanyị nwa ke nwoke mechaa kpaa ntị ya wewe yishafta. Nwa ya ke nwoke nọ school emechaa kpaa ntị ya wewe the woman sị lele na nwaanyị abata ebe a na mmadụ ga-anwụ this and that. Na naanị ha arịọghị awụ ka ọ tọkọtu ha n'ihi na olu nwaanyị ahụ tụrụ ya ụjọ. Ma ya alụghị olu nwaanyị ahụ know that na echiche dị otu anọ ya n'ime, ọ sị ya ngwa ya bịawawa nsogbu anọ. Na ya achọghị ọgụ, ya achọghị mgba. Na m jụdelu unu na ụdịrị mmadụ a ya kwesịrị otu ya sị ya nwa ike isi ya na ya ga-ebula ya na ya ga-eme ka shọ na ya nwụọ na eli ya n'ala nna ya. Na ya nwanne ya nwoke na ya etoro na ọsọkwa na ya na-egwodo na ya na-egwodo ma n'ime mmụọ mana mmadụ. Na ọ bụ ebe okwu na ugbu a na nwaanyị mba na m jụderele mba ụwa na ọwụ ihe ọjọọ mmadụ na mmadụ ịhụ so ha machiri onwe ha na enwere ihe ọjọọ ya mere. Ụmụnne m, otu ọchị m gbotere ya ọnụ na ahụ na n'otu ụwa na-adị. Adanne this man nọ na-akọwa shọk, ọ mara na ke nwaanyị a jikwa n'ezi obi bata and onye gere ya aka ma ya ma ụmụ ya and ụmụaka nwanne ya nwoke mụrụ nwere opportunity ihe dị ya mkpa ka alụtakwuo nwaanyị mụju ụlọ mana ọ maghọta ụkwa chọghị ịmụta echi azụ ụmụaka. Ụmụ ka abụọ a mara ma onwebekwa ka ọ kwụrụ ụgwọ skuul, enwebe ka ọ mụta onye shi efit gị. Nwaanyị abata ọ kwụọla ụgwọ skuul, o lele o rejistala WAEC, o lejiwele ma ya onwe ya so ka a ga-alụtakwuo nwaanyị ga-amụju everywhere. Abụọ a mụrụ amụ enweghị ndị sọpọt o wetara. Una na-ahụta mmadụ na-eshi bịa wọrọ nnọọ mmadụ ibe ya ekwensu. 50 and 52 enwere ihe dị iche. Mmadụ abụọ ụwa makore ke alọla ka ya agbalaga ke alọ ke nwoke abụọ mụrụ ya nwa the man na nwụọ ụmụnne ya si ya bịakọtakwa ya kụchiri ụmụ ya gba ọsọ ka eji ụmụ abụọ pụta ka eji ụmụ abụọ pụta. Ke nwaanyị ji ego ya ahụ aka shiri ike omeka ọfụma. Ke nwoke kwana nabatara ya ọ dabara ha. Onye a na-arịa awụrụzie ndị Adanne ndị asa ha wa Adanne. Ụmụnne m, ọ sị m bịa gwa unu na ole ihe unu ga-agwa ya gbanwee ewe isi ya ga survive na the woman na ọ sound so devilish na ya awụghị onye challenge ya na like iji ndụ ya put on the line. Na unu were ihe mere ya mụrụ akụ gwakwara nwe ihe unu nwere igwe na ya ga-akọkwa kọmentị ọnụ. Ụmụnne m, ọ na-ahụ na ka m na-ekwu enwekwa ihe m kwuru. Ọ gwara nwa nga m gwara gwatata ya m sị aga m agbatara ụmụnne ka ha nwe ha ga-agwa ya ya were ya mere okwu. Ụmụnne m, ya ka m bịara gbotere ọnụ ngalata udo dịrị ọnụ.